Chileke ebe shia ngwa were kiss tanya ata Atari nwa nwa gị ebe ti abịado Lady kumana wanti bakanu wati atia ebe ti atia wati atia ya ajụjụ anyị ji oketa amaka ọ ga-adị mma ka gọọmenti na-enyere aka na-akwadoro n'ife anyị na-eme maka na ife anyị na-eme ezigbo ego dị ya ife onyonyo anụnwa a na-eme mmanya chọrọ ya ezigbo ego dị ya ọ ya ga-eme ọ ga-adị mma ka ndị gọọmenti tinye aka na ya mana ife bụ ụjọ ha ka m gwa gị ife bụ ụjọ ha piracy gọọmenti ga-ebu ụzọ mmanụ ka ha ga-esi eme ihe gbasara piracy ihe nọdụ ababa anyị lụsị ọrụ tupu ọrụ ga-apụta erewe n'ihe n'ụzọ irewezi ọrụ ahụ n'ụzọ ma eweziga ndị na-ere n'ụzọ sef ma ndị na-edekwa afịa nwa ịpụta iprint fim nke ị ga-ele a na-emeghe na fim a na-ele mana ịpụta ifu na fim adịghị ele mana ọ na-ele somewhere ị na-awondazi ebe ezi ka ihe nke a na-ele ọ bụ na ndị na-eme piracy na-elegodu nke ha gọọmenti bịa kịta bịa tinye ego na ya so oke ngwa ka etinye ego ka anyị ma ka anyị ga-esi wee mee ha tinyezi ego bụ na ego ahụ apụtaghị ma na nsogbu udo anyị ga na-ayọ ndị gọọmenti ka ha biko nyere anyị aka n'ihe gbasara piracy ama na a ga-asị akụkọ nke a wụ old story akụkọ gara aga ka mana mba n'ihi na anyị ka na-arụ fim na anyị ka na-eme fim ọ bụrụ na ha ga-etinyere aka fight piracy a ndị a na-eme ha na-abụ ha na-eje na Amazon ọ bụ ọrụ ha arụrụ ọ bụ na ha ga-enyere aka meba anya into it ọ ga-amasị anyị ma ha tinye ego n'ihe anyị na-eme because ha tinyekwa ego ọ ga-abara anyị bakwara ndị obodo anyị ọ ga-abara anyị banya ndị obodo anyị because anyị na-agbanye ndị Nigerians na-agbanye na ihe gbasara fim a na ezigbo ego dị ya ụmụ nwaanyị ri nne na fim ahụ ka ụmụ nwaanyị si agbaje na ha chọrọ ihe na ga-eme August meeting ndị na-enweghị ego eji ego obodo na August meeting ọ bụrụ ha nsogbu ha na di ha a na-ese a na-anọ a ga-enye m ego a ga-eji akwa a ga-eji August meeting a ga-enye m ego moto ị ga-enye ụmụ nwaanyị chọrọ iyi ka o wee bụrụ a na-eji ụmụ nwaanyị na-eji ya amalụ na anya ekwu you know so the story bụ beautiful story and ụmụ nwaanyị ri nne ebe a mana anyị nwere nsogbu it was lovely shoot anyị nwere nsogbu mba anyị nwere nsogbu I'm just trying to flash back on the set, on that particular set at that time. I didn't want to, it was lovely shoot then though. Ife na achịgwa ndị na-ebido ọfụ ife onyonyo anụ ndị na-achọ ịbata na industry anụ unu ga-enwe ndidi, patience, focus. You must be focused. Ị ga-ama ife ịchọ. Ịmara ife ịchọ na industry ị ga-enweta. Ọ bụrụ na ị chọrọ ịbịa na-emekwa ife onyonyo itinye n'uche na ife aka m chọrọ ime. Ị ma emeti ọfụma. Ị bịakwa ntị ọ bụrụ na ọ bụrụ the industry the big. Onwe ndị ga-abụ agaghị emetenwu na acting. There are other fields in it. Cinematographer, directing, costumier, makeup, different ways. But the thing is, if I hear money chọrọ ime, tinye uche gị na ya, tinye obi gị na ya, and be focused. Bon ka ga-abịa na-agba seke achọrọ m inye role asị na mụ na producer ma mụ na director ga-ehie tupu enye m role asị nwere ihe dịka asị na gị na producer ma gị na asị ịmalite ịchọ ịbịa enye gị eme gị audition nye gị akwụkwọ ka ị gụọ ya gụsie ya ike ka m gwụ na ihe onwe onye si m na ọ ga-like ijoin na industry na ọ chọrọ ka m nyere ya aka
mgbe were akwụkwọ nye onye a sị ya ngwa achọrọ m ka ị gụọrọ m ihe ọ sị m ọ ga-agụ akwụkwọ a sị ya ị ga-agụ na ịgụ akwụkwọ a ka a ga-eji mee fim ọ sị m mba na ya agaghị agụ na-abụ na ndị a niile na-eme fim ọ akwụkwọ a ka ha na-agụ. I was shocked, honestly speaking. I'm not joking. You see, ịchọbụ na ịba ime fim ị gaghị agụ akwụkwọ ọfụma ya naghị agụ nwa akwụkwọ. You see, dị mgbe mbọ ka ije skuul ọ bụrụ na ijekwu skuul ka ị ga-esi wee mekwana ihe a. Even nke anyị na-eme n'Igbo ị ga-agụ akwụkwọ ahụ ịgụọ ya na English ị translate ya to Igbo, so you must be able to read. So ị ga-aga akwụkwọ ịgụ akwụkwọ ka ụfọdụ ga-asị nwa achọrọ ịgụ akwụkwọ achọrọ m ime fim achọrọ m ịgụ akwụkwọ achọrọ m ime fim asị ịgụ ha akwụkwọ ị gaghị emenwu fim because fim bụ na ị ga-agụ ihe edere n'akwụkwọ ịgụọ ya nsọ ịgụcha ya igbuo ya n'isi i wee jee merezie ya because nwere ike mba chọrọ m ka m gwa ka m mewere nke Igbo ọ bụrụ na nke oyibo agaghị ekwe m omume ka m mee nke Igbo ị ga-agụ ya na English ịgụsi ya na English i wee mezie ya n'Igbo. So onye mmalife ọ chọrọ ya tinye uche na ya ọ ife bụ advice m ga-enye ndị na-abata abata. Afa m bụ Chinyere Wilfred. Biko ka unu na-ekiri isi mbido TV.